Guys, just look at how a village in Igbo land looks like. Look at how everywhere looks clean to the side. Very clean everywhere, very neat and beautiful. Dr. Onyeka Umugo, the jelly of Obodoku. Ojikeyeme, Ojimoto Mogo, Ojule Mogo, Ojiwe Mogo, of which people have already seen it here. Ijele, Dr. Onyeka Umugo, Ijele Obodoku. Ọ nwata ka ọ bụ. Mota akwụ nga kita bụ ya bunyere m ya. Mota ya nwa bunyere m ya. So, aya ka m ji dee ya guarantee. Ya mara Chukwu dere ikwu anọ. So, otu aka m si bụrụ ka ahụ na mota akwụ ebe bụ ya bunyere. It is only in Igbo land, one man will come out and begin to turn his village to city. Ihe a bụ amara Chukwu mere anyị Obodoku. This road is not more terrible before. Even this one you're looking at. This one, even to trek, was so difficult for us. To trek was so difficult for us. But he made this possible for us. Korota niile anyị na-ele. Ihe ndị a niile. Ma ọkụ street light a. Ọ ya nwa. Ọ Ijele mere ya. Ọ dịghị abụọ enwe onye ọwụ ya na ya. Ihe ọma niile anyị hụrụ n'Obodoku. Ebe ọ na ịhụrụ Korota nọ n'Obodoku a. Ijele mere ya. He has built so many houses for people. So many, I don't mean one or two. So many houses. And he has already empowered me individually. O bugolitere anyị elu nnukwu. Nye anyị obi aṅụrị pụrụ iche. Nke na ndị Obodoku ji eme ọnụ pịta. This is the house of the big man we are talking about. The Iroko man we are talking about. Ijele Obodoku, the CEO of Guarantee Group of Companies. Moto do 1, 2, 3, 4, 5. Machine da about 20 something. Big machine. Ekere free. Ekere ya ndị mmadụ free. This is something that comes once in a century. If you see a town or a village that has somebody like him, just like Ijele Ibiroko, what I go Ibiroko, Ijele Daramma, Ijele Jemba, Ijele Obodoku, Ojikeyeme, Nukumado, Okosi, Okarose, Okemewebo. Because now if on them, even me are the full. O nkwe ndị ọrụ ụlọ. Yes. Ojukomo Emogo. Yes, o nwere ndị ọrụ ụlọ mma. Ojimoto Emogo, kreator to need kwa moto. Ejikwa moto we mere anyị nwogo. Maka na ogi nwa, Bobby batana ndụ mmadụ ogbanwe. Hello guys, this is Creator TV. We are live and direct in Obodoku. Obodoku is in Idato North local government of Imo State. This town is a great kingdom. It's a kingdom that God blessed with great men and women. Here is Obodoku. When you look around in this town, you see everywhere is tied. So this is one person developing this village. One person single-handedly constructing this. We are here to tell his story. We are here to meet people who will tell us more about this great man. His name is High Chief Dr. Onyeka Umeugo. Ijele Obodoku. He's somebody God blessed, and he chose to bless his people. When you come here in the night, light is everywhere. The road is tight. Everything here is working because of one man. Let's go and tour this town, man. You will like it because if I'm a mabule for Mazi. Udeze Simon. Abụ m onye Obodoku, mana abịa n'Obodoku. Abụ m onye Ụmụọhagwa. Ụmụ di m mere. Ụmụ nwara ahụ Obodoku Idato North. Ihe a bụ amara Chukwu mere anyị Obodoku. Ijele Dr. Onyeka Umugo. Ijele Obodoku. Ọ nwata ka ọ bụ. Mana ihe o mere n'Obodoku, ihe eji n'aka kịta o mere. Ndị ọzọ emegokwa ihe, ọtụtụ ndị emego ihe. Maka ọ bụ ofu osisi ememe oke ọhịa. Mana nke ya nwa, nke aka ji n'aka kịta. Onwebe onye ruru ogo na nke a ihe gbasara ụzọ a.
because ya meziri be anyị dị motorable. Oge unu na-abịa ebe unu si dị ama na unu si aka ọkwa bịa. Yes, okay, ka anyị si. Mgbe ahụ unu si aka ọkwa na-abata, ọ bụ ijere mere ka ije gara ụnụ were na-abataruzi ebe ọbụla. Unu chọọ ịga ụzọ ubi kịta, unu ga-aga ya gbaa ya chukwudo anya na-aga. Gị chọọ ịgbaga 5 gara uru ala ebe Bolingo Ranch. Gị gaa ebe ahụ, gị gawa isi okpo, gị gawa ụzọ gara akpụrụ were gbada ụmụ nkwụkwa were gawa ebe niile ahụ ozi sam kịta. Ọ bụ ya nwe mere ya. O bugolitere anyị elu nnukwu, nye anyị obi aṅụrị pụrụ iche nke na ndị obodo ukwu ji eme ọnụ kịta. Anyị ji eme ọnụ, ọ bụghị ka akụkọ tọọ ụtọ kama na ihe anya hụrụ ka ọnụ na-ekwu. So anyị na-ekele Chukwu na ụdị onyinye pụrụ iche a nke o nyere anyị. O mere ka na-emekwa na-aga n'ihu. Ọ dịka ọ ka na-eme. Ọ ka na-eme. Ọ bụrụ na o mere. Ịpụ eke kịta gaa side village ya kpọmkwem. Ọrụ ka dị ọnụ ebe ahụ ugbu a. A ka na-ete ụzọ. Ụzọ niile ikwu na ọ bụ ya nwa tegasị ụzọ. Ya tegasịrị, yes. Ka na-ete. Emere gị n'ụzọ. So onwe gị na ya na-ese okwu. Ụzọ dị anyị mkpa. Ọ dịka o mechigo anyị ike bụ ihe gbasara ụzọ. O wee wezi iwe. Ụzọ emechigo anyị ike n'obodo ukwu. Ya bịa ya hichaa anyị anya mmiri na ya. Mmadụ ka eji eje. Yes. Ụzọ niile ọ rụrụ ya na-aga wee street light na-aga. Okay, so now n'obodo a ị nwere ike ịnya machine without ọkụ n'abalị. Isi aka ọkwa na-abata obodo ukwu, immediately ị na-echi okwu n'obodo ukwu na-abata eke, gbanye ọkụ. Okay, need ozi headlamp. Gaba ebe ọ bụla ị na-aga. Ijele. Yes. Ọkụ na-enwu. Ị ga-esi eke gbara even somebody nọ nga abụ onye si ndịda side ụzọ ubi. Ihe m na-akọ dị clear. Ọkụ na-enwu gbada. So ma nke anyị ji wee bịa ebe anyị na-arụkwara. Even ọ ka na-akọntinu okwe na-aga etu. Ọ bụrụkwa na ọ na-arụ ụzọ, mana ọ na-emekwa empowerment. Ụlọ nke mfe ugbugasị ma mechin, ọ dị ka agụtara mechin ahụ ọnụ. Anyị kwokwu maka ndị nọ na scholarship. O mere eme eziokwu. Nke a mere eme last 2 years. Last 2 years na-eke obodo ukwu na nnukwu ahịa na field ebe a ka ọ na-akpọtụ empowerment. Moto dị 1, 2, 3, 4, 5. Machine dị about 20 something. Big machine. Ekere free. Ekere ya ndị mmadụ free. Ọ bụrụ jee gbaa m hypochest. O nwekwe ndị ọrụ ụlọ. Yes. Ojikwa mụ eme ọgọ. Yes. O nwere ndị ọrụ ụlọ mma. Yes. Then ọ bụghị ihe niile o mere ka a mere announce. O mere ndị ọ gboro mkpa dị iche iche n'okpuru. Ma na o mepesịrị business. Ma ndị o nyere aka ha mee establish. So anyị na-ayọzi Chukwu n'isi ya bụ ka Chukwu nye ya ndụ. Amen. Maka onye dị ndụ na-eme ihe. Ka Chukwu na-echekwaba ya ọpụpụ na mbata ya. Obodo anyị nọ n'ime ya bụ Naịjirịa. Ọ maka agaghị m asị na ọ maa mma. Mana ọkụkọ na-akpọ ụrị anya uhie agaghị akọ ya. So anyị na-arịọzi Chukwu ka o kpuchie ya ma ọpụpụ ya ma mbata ya. Ekpere ndị mmadụ na-ekpere ya, ekpere ndị niile o nyere aka, ekpere ndị niile ọ kwalitere n'ụzọ dị iche iche ka ọ na-edu ya, ka ọ na-eche ya, na-egbupekwere ya ụzọ maka ọ mmanụ ju udu ya pụta ọkwụchi ya. Anyị ma na ọ gata ihe anyị ga-ahụ ya be anyị. Maka anyị ahụmago already. Ụzọ niile ahụ ihe ọma si abịa n'aka ya, Chukwu agaghị ekwe ka o chie eche kama ka oghere oge gawa ọganihu. So that ihe ọma dị otu ahụ ka na-abịara anyị. Ekpere anyị n'isi ya bụ Chukwu were ogologo ndụ na ahụ isi ike chọọ ya mma n'aha Jizọs. Guys, just look at how a village in Igbo land looks like. Look at how everywhere looks clean to the side. Very clean everywhere, very neat and beautiful. And this is one man's work. Now only one man they do this work. Now only one man is single-handedly beautifying the whole villages. Yes. With street lights. Everywhere with street lights. He will build road and put street lights every corner, every angle. And this village is called Oboduku. And this is our brother here.
Introduce yourself, abeg. Tell us, about this town because all Igbo Igbo there. Yes, my name is Masachidebere Obidiegwu. Okay. I am the chairman, the current chairman of Alanso Youth. Okay. And we have been in this town for a very long time. And we have been doing good in this town. Okay. And we have been promoting good things in this town. Okay. So I'm happy to see you people today. Thank you very much. You people are for good, not for bad. Yeah. So I have to explain to you because you don't know much. But what you have seen here will show you that a lot of things are happening. Yeah. You can see this road is being tied by our brother, Dr. Onyeka Umugo, the jele of Obodoku. Ojinkeye Eme, Ojimoto Eme Ogo, Ojule Eme Ogo, Ojiwe Eme Ogo, of which people have already seen it here. He's the one who tied this road from our marketplace. This one now is leading straight to the two mother parishes we have. The Anglican Church, the St. Luke's Anglican Church, and also St. Mary's Catholic Church. This road leads straight to those two churches that I just mentioned right now. And also, it did not end there. It went further to reach Uzubi, down to Orash, Uzubi. If you go through that place, you will see a lot of work he did there. And also, you can see this junction. It's called Edebo Okosi Junction, leading to Bolingo house. The Bolingo people have been hearing about. Yeah. This road now leads straight to his house. Dimo Obinegiti. That's where Bolingo comes from. The Odogwu people have been hearing about. The billionaire. So, the billionaire. We all know. So you can see all this road have been done by our lovely brother, Chief Doctor Onyeka Umugo. A lot of those have been consulted by him. Okay. So it's not only this one. This is just the beginning. So I would like to show you people more about the roads. Okay. So that you will see that he has done marvelously well. This road is not more terrible before. Even this one you're looking at. This one, even to trek was so difficult for us. To trek was so difficult for us. But he made this possible for us. So we are very happy to have somebody who is like, wow, this our guy. It is only in Igbo land, one man will come out and begin to turn his village to city. Yes. It is only in Igbo land, you will see something like this, something this beautiful. You can't see it anywhere else in the world. And that is why we are special. That is why we keep promoting our own, our villages, because we are too special. Yes. So, aside from the roads, what are other things the great man is doing? It's too numerous to mention. Because Ijele is not just an ordinary man. Okay. So we see him as God sent in Obodoku. He has done a lot of things. This one is just not the first one. He has done a lot of empowerment. Those ones we can talk about and the ones we cannot talk about. Okay. Because he's not only doing it for us to see and praise him. He has been doing a lot of things behind the scene. Some things that we cannot even explain, but people will be testifying about it. He has built so many houses for people. So many, I don't mean one or two. So many houses. And he has already empowered me individually. And he also already made some youths to be lively. Like sponsoring you, like making you individually your business or whatever you are doing. Yeah. In your businesses, he can even send you some money to start up your business. Or if you are doing business and you are lacking behind, he can even do that for you. Yeah. Apart from the normal empowerment which has made some years ago, which everybody is aware of it. Nobody would deny that. Yeah. He made it, and that empowerment went viral. A lot of cars were given to people freely. Bicycles, a lot of things. Just take it. You know what you can do about it. Not this type of empowerment that maybe after 1 year you now refund something. No. Yeah. Jele doesn't do like that. It's free of charge. It's free of charge. He has done a lot of things to Obodoku, and we are very, very happy to have somebody like him. He's a human being like us. Okay. A young, vibrant man who knows what his people want. Somebody who has conscience. I don't know. I don't have words that I can use and to describe him. He's so generous and a lot of things. I don't know. Sometimes when I woke up or when I sleep like this, I wake up in the morning, I will be thinking, who is this man? Like you are asking, because there are very few to see in a community, even in a town or in a state. Because where we can see people like him functioning is when we talk about Anambra State. We have some people like him
You talk about Ezatonubo. In some places, you can talk Yeah. about Obikubana. Those people, Yeah. they are very rare to see. Yeah. So we are very happy to have one of them in our own town. Wow. So we are very happy to see that Ijele is our son, is our father, is our uncle. So every individual, every son and daughter of Obodoku is very, very proud of Ijele. So we are not denying him. And what we are saying here is not a thing of let's just praise him. It's something that after saying it, you will see that yes, this man really did a wonderful work. Ijele is like a A god. God sent. Yes, Omaru Chibe. Yes, Ijele yes. is like God for the people of Oboduku. Without him, I don't know how this place will look. Now that rain is, we are rainy season. But he came and made everywhere so smooth. And you would think that this is something that comes once in a century. If you see a town or a village that has somebody like him, just like Ijele, Ibiroko. What I go? Ibiroko. Ijele Daramma. Ijele Jejemba. Ojikeyeme. Ijele Boduku. Ojikeyeme. Nuku Mado. Okosi. Okarose. Okay, no wabo. Because now if on them, ndị na-eme ya dị ofu. I don't wait ya anyhow. You can go any other time, wait anyhow. What I go? The people of Obodoku are happy for what you are doing. What I go? Maazị Ndubisi Umelechi, onye ụmụ agbadagbu obodo ukwu. Okay. So kedu otu obi si wede because anyị nụrụ na o nwere ifeọma melụ gị and ị ga-like ikwu ya ka ndị ugbu a malụ ife Okay, ihe mere na ezigbo ihe ọma mere m maka na atụwa ha m anya. Okay. Nke mbụ na mbụ wugodo ana m ekele nwanne m nwoke ezigbo nwanne m ka ọ bụ Ijele obodo ukwu nke anyị ma dịka garanti. So ihe ọma o mere n'obodo ukwu erika. So moto akwụ nga kịta bụ ya bunyere m ya. Moto ya nwa bunyere m ya. So ya ka m ji dee ya garanti. Ya mara Chukwu dere ikwu anụ. So otu aka m si bụrụ ka ahụ na moto akwụkwọ ebe a ya biri m ya. Korota niile anyị na-ele ihe ndị a niile ma ọkụ street light ya nwa Ijele mere ya. Ọ dịghị abụọ enweghị onye ọwụ ya na ya. Ihe ọma niile anyị hụrụ n'obodo ukwu ebe ọ bụ na ị hụrụ korota nọ n'obodo ukwu a bụ Ijele mere ya. Ọ dịghị onye ọ bụ ya na ya na hey ndị ebe ụsọ nna m ka o biri moto a ndị o biri moto buru ibu ndị obi kwere na meshini mgbe ha ka nkụ. So o mere empowerment mgbe o buru ibu list mmadụ 30 o biri machine mmadụ 6 ka o biri moto different types. So onye ọbụla bụ nke ya. So since aha ihe ọma na-eme na ndụ m na-ekele chi ike nga ọ na m mụrụ ya ekelere m ọfụma. Okay. Ka otu si wee nweta moto nwe otu gị na asị wee enweghị eriri enweghị otu ihe mmaba ajọ ọsọrọ m nọrọ otu anụ akpọ m nga anyị na-eme ikwu ọnụ dị. So Ndubisi Umelechi na asị na ọmụma inwe moto a na m bi eburu ya lawa ka m si mmakpụrụ n'ime enweghị ihe nwa m mere enweghị nothing. You don't like ọ bụrụ na gị na-akpara nkata mụ na ya akpa ha nkata mụ na ya ekwughị anything even na ụka mmadụ ha onye m bụ tilishia m bụrụ moto obi moto free of charge no payment no enweghị kọbọ ọbụla ọ nara ọ bụghị wetara m nke ọ bụghị mee nke a otu a ka o chiri binye m dị moto ibe dezie ya garanti amara Chukwu mere ikwu ọnụ na nke ikpeazụ ihe m na-akpọzi ya wụ ọchọ mma obodo ya ọ ihe ọ bụzi maka ọ dịghị izi from a junction ahụ to junction uru ala from roundabout aka ọkwa gaa ụmụ nkwụkwa gaa ụzọ ubi ebe niile nọ n'obodo ukwu a korota dịcha everywhere nwa anyị akpọzi onye a nkwa Chukwu kwele ndị obodo ukwu exactly because onye a na-eme ife gọọmenti ya emenwụlọ eziokwu ụbọchị ahụ a kpọrọ nke na ọgụ agba bụrụ moto n'ịbụ ka ona ka otu si wee file ya dị m ka nọ m n'eluigwe ụbọchị asef ebe ahụ obi bụ m sa aṅụrị ezigbo obi bụ m sa aṅụrị enweghị otu ahụ ọ dị m ka wifum maka na arịghị m nke ụkwụ enweghị otu m si buru n'uche. Okay, were you planning of maybe buying a car? Enwebeghị otu m si chee echiche ihe dị otu ahụ mbụ tili ruo ụbọchị ahụ asị m lekwe kii ibu na mmụọ banyere were aka mmiri kii n'ọnụ ya
fọọ na akpa m sị ya ọ bụrụ na ihe ahụ na nrọ ọgwụ na m etitiri m na field ahụ alara m nke mana m na-eku ume moto m nke m otu aka m chi buru moto so e kwesịrị ịdị na-etuzi oji moto eme ọgọ o ji moto eme ọgọ oji ụzọ eme ọgọ na nke ikpeazụ oji mashin eme ọgọ na nke ikpeazụ ahụkwa m nọ na-ejikwa ma ụlọ eme ọgọ ogwogwo ndị ọrụ na-erika otu a ka o si eme ya everywhere. okay ya kedu ekpere ị ga-ekpere ya ekpere m na-ekpe n'isi ya bụ Chineke agọzie na ya already ihe ọ kpatago ego na-eri ego mana ihe m na-ekpe ekpere m n'isi ya bụ ogologo ndụ na ahụ isi ike ọ ga na-eje eje na-abata abata ụzọ aha siri ike ọ ga-etiwa ya gafee ya lụta ojiji a ga-eme ya ihe ọdịla ma mee ya ihe ọ ga-adara ya ogologo ndụ tili ruo mgbe Chukwu ji chọọ na ụbọchị ya ezuona asị m ọ ga-ada otu a n'aha Chukwu okike abịa ma ise the guarantee oji moto eme ọgọ kreatọrọtụ n'idikwa moto ihe ejikwa moto wee mere anyị nwe ọgọ maka na ọ gị nwa bọbụ ịbatara ndụ mmadụ ọ gbanwee. This is the house of the big man we are talking about, the Iroko man we are talking about, Ijele Obodukwu, the CEO of Guarantee Group of Company. So this is his house. So let me show you people more about the inside. Okay. This is so beautiful, man. No. And so simple. Very simple. Yeah. The man is a simple man. Just like he is. A simple man. Wow. This is his mansion. You can see. Yeah. This is so simple and huge. This is so simple and unique. This house you are seeing like this is so huge. Look at the pillar alone. The pillar can even, some houses, 2 pillars. You can collect 3 pillars before you can meet up this one. This is so huge and so big. So what's up? I'm good. This man we are talking about, is there anything you think of that you wish him to do more in this town? When you look at Ijele, he's somebody that before you even start saying something you want him to do, he already know that his people want this. Okay. So he knows a lot of things that our people need. And I believe it's on pipeline that he will do all those things. Okay. Looking at what I have done already, which I have shown you people. The CEO Guarantee Group of Company, Ijele Obodukwu, is somebody that his people love him so much because of what he's doing. Ojinkeye Mogo. You want to go Ojinkeye Mogo. If on the Merondo Boda something, even if they wait a decade, government cannot do for them. No. But he took it upon himself. He has money, he can choose to do whatever he wants. Yes. He can choose to go to Abuja, spend it alone, go to Lagos, spend it alone, but he chooses to invest in his village. All this insecurity that does not concern him. No. This is Imo State. This is that or not. Oboduku. And he, yes, Oboduku. Imo State, right? Yes, Imo State. In that or not. Yes. And he chose to come home to celebrate with his people, to help his people. And his people are happy for him. This is what we are praying for. You have money, come and develop your village. Come and make your people happy. This is his house, his mansion in the village. You want to go? He's not even somebody who is greedy. He just put up a simple building. Very unique house and choose to empower people, choose to make people's life better. If you have money and your people are not benefiting, your people are not happy, then your money is useless. Because the money is for you alone. But no, he said that I will not eat alone. My people must benefit. He single-handedly tied all the road in his village. He single-handedly begin to put street lights all over Oboduku. Oboduku is like heaven or earth in the night. Come this night, you can off your lights and be going around. You will be seen everywhere, very clean. Contest of one man. Onye Chukwuju wey goes Oboduku. Oboduku will be crying for people, for somebody like him, and just boom, God bless them with Guarantee Group of Company. The owner, the Ijele Oboduku, Obido take over. Every village should continue to pray for us. Even as I'm talking like this, I'm praying for someone like him to come out in my village. So my village will be like this. This is what everybody is praying for. And this is beautiful. So if you're angry, go and do something in your village. We'll come and talk about it. Yes, sir.